Ụmụ Igbo ibe mụ ndewono. Ụmụ ọma Chukwu kwọrọ aka wee kee. Tata bụ June 1. Ka tata bụ June 1 bụlụ ụbọchị Chineke nna ga-ebidokwa na-akwado ife ọbụla nke anyị na-eme. Chineke nna ga na-edu anyị na-eche anyị. Ọ ga na-agọzi akara aka nke anyị, ndị ọrụ oyibo, ndị na-eme biznes. Ka Chineke nna nọnyere anyị na mbido ọnwa nke a bụ June 1. Ka ọ na-edu anyị na-eje na-abatakwute ezinụlọ anyị. Ka Chineke nna were ọnwụ dakwasị anyị, were ịfụnanya dakwasị anyị, were arụ ike dakwasị anyị na ezinụlọ anyị. Nna anyị na nna anyị na ụmụ anyị. Ọfọ na-agọlụ ụmụ Igbo niile nọ n'ụwa niile gburugburu bụ na tata bụ June 1. Chineke nna ga-anọgide anyị. Ọ ga-ewelu ngọzi nke dịrị anyị wee nọgide anyị. Ekwensu ama batanata tinye aka na ya, maka na anyị ga-ajụ ife niile ya na ya na-abụ so. Anya anyị nelụ mmadụ ibe anyị ka ọ bụrụ ezigbo anya. Ilulu anyị lolu mmadụ ibe anyị ka ọ bụrụ ezigbo ilulu. Maka na mgbe ife niile anyị na-emeso mmadụ ibe anyị ga-akwụ ọtọ. Hey, Chineke nna ama enekwa anya n'azụ mgbe ọ ga na-emela anyị ife. Ka anyị bulie n'uche n'ọnwa June 1 n'ụwa anyị banye n'ime na Chukwu nna ga na-edu anyị. Ife ọbụla anwa dị anyị n'obi anyị chọọ ka Chukwu meela anyị, Chukwu emechasị gị ekponye aka. Ọnya bụ ọfọ na-agọla onye ọbụla. Ndị na-enwere arụ ike nke siri ike, Chukwu nna ga-enye ya arụ ike anwa. Ị ga-enwe okwukwe maka na ị ga-enweta ya. Chukwu nna ga-eduba unu, chebe unu site n'ife Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.